Engineer Bruno. Abadia bakri boy iriaba. Ndarabanko. Pechoba. Ndarabanko. Ndarabanko. Ezo kukiche mati bakolaga koko. Ezo kukiche mati bakolaga koko. Akoko meleme. Omele kogi state mama. Omele kogi state papa. Ebe mujale kulo bilongo na degu. Mane arusi, wano biya kwa mede monu o brother. Anye jema, luna kogio, nchiche se waleba. Tawusa loburu kanopinde manu hawalaga. Oji Ure Ejide Agu. Feel good. Where are we going? All new neighborhood. Where Batasia? Okay. Oh, I got you walking in. Thank you. It's okay. Where Batasia? No. Okay. It's nice. You buy this thing. Has to. It has to. And we were impressed. Yes. No, it's going to be. We can't Very true. Yes. Very true. Nice place. Welcome. Madam. Thank you. Welcome. Mama, I'm going to feel good. Yes. Okay. You're not going to put it in my area. I'll go to this. That's good. No, because welcome. Oh, thanks. I don't mind. I'm because the men I live, I never told my woman. Yes. Can you watch it, man? So, I'm okay with the help of you. My bedroom on and the baby. That's why I keep my brother. I'm my brother. Alias Baba Ika. Women age. One of the Yawa. I got real like man. Worldwide. Arabanko. Ebanye Jitarose. Arabanko. Ebanye Jitarose. Oji Ure Ejide Agu. Man, eriri ma ngugu ma zonye kere. Ngwanu. One make him. One mother. Ya gaze. Ọfụma nna gị mụrụ gị. Ya gaze nna m. Ọfịa. Ịhụna n'ọjị. Ọjị eze ga-eru n'eze n'aka. Ya gaze. Ngwanụ haziere anyị ọjị. Thank you. Ya gaze nna m. Ọka gere nwata n'aka agaghị ahụ mgbe ya. Nwata anaghị ahụkwa anụ nwata na anụ ọgburu n'onwe ya. Ọ na-awụ n'ogburu ọbịa bụ oke. Ndị ọzọ ndozi nga ya ihe mazụ ha afọ ọlọtụ na ha dịrị gwa. Anyị kelela Chukwu Okike onye nyere anyị ohere ịgbakọta dịka ụmụnne. Ka m na-ele ọjị a na-agbasa ọsọ n'ogbe ma n'ime ya gbara n'ibe. M na-ajụ Chukwu Okike ọ bụ gịnị bụ nke a ya sọba ịhụnanya jikọrọ ọjị ọnụ. Ya mere m ji na-asị biko ka ịhụnanya jikọrọ ọjị ọnụ jikọ mụ na ụmụnne m ọnụ. Na mgbede ọma anyị gbakọtara dịka ụmụnne ka ịhụnanya tọrọ atọ ịhụnanya dị ike ịhụnanya nwere ume ga na-eto eto nwere ndụ n'ime ya ka o zoro anyị ogama mara anyị ụma anya hụrụ ọjị a ka ọ wụrụ ndụ ntị nọ ọjị a ya wụrụ ndụ ọnụ ga-ata ya mmaji kwuru mmaji n'ime ihe niile ya na-agụ na ọjị ndụ ahụike akụ na ụba ihe ọma niile ndị Igbo jiri dị ebube ihe ọma niile anyị ji na-akwado ọjị ugwu ka ọ bịa mezuo na ndụ anyị n'otu n'otu lee naanị ụmụnne m ndị bịara ebe a ụkwụ m ha jiri bịa ka ha ga-eje ala ga-aka ya mma n'ime ihe niile enwere ebumnuche ejiri wee bịa Chukwu Okike ka ọjị abụ ihe ndụ mewe ka ihe anya kwuru bịa taa ka ọ ga-amịta ezigbo mkpụrụ ka ọ pụta ihe mụbara ha ụba n'aha ndị elu na ndị ala ise nwanne m Oji Ure Ejide Agu. ya gazie nke mbụ. Ya gazie mgbe Anambra mgbe ndị Igbo mee Igbo Day. Yes. Wee kpọọ ya
Kano. Gịnị ya na-akarị? Si ajọs ya kwuo obere nọ mepezi ọrụ. That is I didn't It was, Yeah, meeting there in Imo State. The first 15 minutes, all I took it ilu. That is everybody look forward to it. Camera, but I intimidated. Yes, So I didn't know what to expect. Thank you. It was on the essential look. I said, let me reset this camera. Oh my God. This is why I'm Jimmy president. Oh, what's also? No, you're going you. I'm calling you. I'm telling you. No, that's what I'm saying. Yes, I was so impressed, man. Money home work I did. Serious. I can see. Thank you. Imana, if no more about the Odumeje one. You know, so more na mom go and them come on mad. You know, Oji Ure Ejide Agu. Oh man, yeah, they marriage. So, munegu work is in to tear. You Confirm. Munegu sim to take it. I therefore, yeah. So when you get exactly. Okay. Or why they give you jive? This night, huh? Amara, yeah. When I can one day go can. Open car babies, and Oh, I'm off, man. Thank you. Yeah, then the book and I say, mana tupu anyị ezie n'ozi anyị bịara ndị Igbo na-agba n'aka ahụ nwata eze ndị anyị bịakwa na nke ọgaranya anyị mekwanụ ka anyị mara na anyị bịara na nke ọgaranya so lekwe mmanya ji bịa lekwe n'ozi ya na Sonia so ozi ahụ ozi ndị Obazu Obazu Mbieri ka m wetara gị anyị na-eme convention anyị na-eme kwa afọ mana convention nke a ka afọ a ọ pụrụ iche maka na every year anyị na-eme convention ọ na-enwe team nke this year wụrụ rebuilding our infrastructure, especially our road. Interesting. Anyị nwere road a na-akpọ Oji Ure Ejide Road, which is the main artery gbabara Obazu. So ụzọ a over the years a na-agachi aga. So ogudu mmiri ruo otu a obi a na-amaghị ndị ụlọ anyị n'afọ anyị nwe akwụkwanụ ndị pụtatụrụ apụta n'ahụ ihe ọ na-adị anyị mma n'ahụ. So this year mgbe anyị lara Christmas ka anyị batara alọta nwere group a na-akpọ Obazu Capital Project Development Association. Interesting. Anyị nọkọọ n'ụlọ m si na anyị ga-emerịrị ihe gbasara ụzọ a. Wow. As God will have it, otu nwanne anyị nwoke a na-akpọ Emeka Ọnọzie nwere relationship with NDDC. Si na ọ ga-arụrụ anyị 3 kilometers of the road. Wow. And ihe a wee 5 kilometers. Ndị Obazu na-asị na mmadụ ji ibe ya. 3 out of 5. More than half. Ọfọzie 2 kilometers. Wow. Mana ihe anyị nụrụ mgbe a na-ekwu okwu ụzọ a bụ na gọọmenti na-eji 300 million per kilometer arụ ụzọ ahụ ọhịa nọ n'akwụkwọ. Mana
run for office na Nigeria. Ịgba ihe nọ na Mana ọ bụ eziokwu. so anyị nwa na-asị na anyị were aka anyị na-arụ ya through direct labor na ọ ga-akọsụcha Ọ ga-eru otu a, ọ bụ eziokwu. so estimate anyị wụ na 300 million ga-awụzi the whole 2 kilometers so far and from. So nke fọrọ afọ nkere ya ụzọ abụọ. Otu anyị si mee ya. So anyị agbakwanụ mbọ gbaa ọbara ka ahụ ọkụrụ anyị maka anyị si na ọ bụrụ na anyị ga-eme ihe a kpọọ ndị enyi anyị na well wishers ka ha nyere anyị aka, we need to show a level of seriousness. That's very true. And within 30 days, 93 bank 100 million naira after I mentioned meeting. Wow. And we met that goal. Wow. So Apple, North Carolina and US people all over there, they think me, Macano, North Carolina. But I'm on a Charlotte, which is a little bit. Where not a Charlotte? Oh, the young girl's name. Okay. Yes. So, ihe anyị chọrọ ime not to put too much pressure on people. It's to have all the way to Charlotte. Yes. If you can make it. Okay. Mana ọ wụrụkwanụ na ị nwee ike ịbịa ihe a wee holiday weekend, so many other things happening in the community. Very true. Izi anyị ozi ọbụla, ozi eziri anwụrụ ọkụ, ụlọ eluigwe. I ruo hall that day, I may announce, mee ka onye ọbụla mara kpọọ aha gosi onyonyo ndị nyere anyị ihe. Yes. But more important, o nwere ozi ọbụla ị chọrọ izi ndị ọba azụ, especially the youths. Maka ha ga-anọ n'uju ha ụbọchị ahụ, biko izie anyị ọwụ ozi anyị wetara. Oziọma. Okwu na-amaka. Oziọma nke Jesus Christ. Okwu na-amaka nọn. Elele m anya akwụkwọ nere ke convention ga-afọ ụgbọ ka afọ 25. Yes. I was like, man, 25 years. O tegwekwala ọgwa ihe nta. Yes. Mana asa m na ha ebe a ga-atọkwa ụtọ. Azụ na anọ already. Ọ na-eji akpa anyị ọba azụ. Ọ bụ ụtọ. That's good. Biko mara ndewo. None. And nwanne anyị nwoke ọfịa ogwu gbagbara dutere gị nnọọ nwanne kere. Onye na-ama mmadụ na-akpọ ya bịa nwa. Yes. Mana onye mechara anya anya kwanyere gị ugwu bịa n'ụlọ gị ọ na-akpọrọ gị mmadụ. Yes. Ama m na ọwụ mmadụ niile ka ga-abịa n'ụlọ ha otu a. No. Ọwụ nga ọla ahụ na-ejikere gawa. Ana m ekele unu na unu bịara. Cheta anyị mara na enwe ndị bi ebe a. N'agbanyeghị na unu gbara flight bịa. Small one. Unu gbara ụgbọelu. This is true story. Yes. Not at stop. Not GPS. Ịdị sure. Ọ dị mma mgbe nna m dị ndụ ọ sị na ọ mkpọtụrụ ibe ya. Maka na onye ji ịjụ ajụjụ ala ya jụọ ya ewi maka na ewi ma ala dị otu ọ dị maka echiri ike makọta na okwute nke ga-ekwe ịtọ ọnụ na nke na-agaghị ekwe ịtọ ọnụ. Adị m obi aṅụrị jupụtara m na omere ọha wụ nnukwu mmanwụ anyị ji eme ọnụ bịakwa kpọrọkwa nnọọ ọfịa ogwu odegwu sịkwa ha bịara bịa leta nwanne ya nwoke nnọọ biko. And o dokwara na m anya na shi anaghị agba aka akpa ala ihu. Ọ ga-ejiriri ma o ji mma mere ya ejide ihe ọzọ. Nnọọ nwanne gị biko awụ m onye amụrụ ma ịga n'ime development. Yes. I'm from a small community. Community more one of the communities that in Imo State. We have never had any public office before from my community. Wow. Never in the history till today. What is it? And the first time ever in a community development
Woodring Rochas. Ha bịara m anya omume nke imehụ anya nye anyị obere tere anyị obere ụzọ and ihe niile anyị na-eme n'obodo a wụ agba ụgụ kpatara mmiri ejiri were shie anyị and adị m happy mgbara m na development aghọtara m because I just completed one na obodo anyị for all my life anyị enweghị community hall. I just completed one this last year, a duplex, a pay setter in my whole local government. Na the big city na if they can do it, they can. Yes. Wow. So I got a money on our and currently when my movement I'm creating and I got a new phase. I had only 16 people. And the 16 now, members of the 15 this February, I did 10. Make it easy, and what we have done. Yeah, focus on the project on the community, nothing more than that. That's fantastic. On my initiative, with my brainchild, didn't put a more with the third oldest, and then mother brought them and the crew. You don't know younger one. Oh, my can I bumbo? Young no be war, can go general teaching you over that. I can say, oh, well, I hear nothing. So, after all, I know the project about main project. And stomach infrastructure every December rise can okay. Then and when one main project every year. Then December was here. So that's our we have this is the 40 year. I began that project. So more wa train body. Here. Nna ọ na-agbalị ala onye ọla chewere echiche cheta na aga n'ụzọ aha arụ asị na dịkwara ya na mma. And Obama had a mom, Edom Boneme, I had not any my school in a vet, and my hen we have been doing this long ago. And the particular Nakanando, believe in local. Yes. So, Oga won't look we here, Nega, but somebody may give him some back. No one guardian, yes, it would be very difficult to sell that. He doesn't even need anybody. Yes. So one day can make a leg. That's going to engage. Makana Awaka on your wedding. KJ. Yes. Oh, near us in the walk and I am not in Ghana. I have a program better organized by yourself. But I'm not the second earlier again. I got get a daily. So we got to make a little bit of Obazu Mbieri. Make a little youth Obazu. Since nani na dollar so poor wounded Elanya and they compute. That's the problem. On a marry, I don't know Mokrodia. Mahale Pine compute. Lewano, 9 data around. I got to do with Takiri. On your hand, go ahead. We have Ubewanza. Ubewanza Onyete. Okay. Onye ọ na-atega nke ngwa ngwa asụkọrọ nke peka yes maka na ọwụrụgodo na otu unu gwuru ihe ugbu a na enu nidoro ugbu a agwa puku 300 million agwa ọ bụrụ nde ọwụ narị atọ nde narị atọ ya 300 million otu m nyere bụ onye nye unu nwa 5 naira ọwụzikwe narị atọ narị abụọ na ọma so onye ọla ji ka o ji ya gba mbọ ọgbara ọhịa ụgbọ ihe a ga-enye gị ga-ezu oke and ejikwere m aka na ndị metụrụ aka na ndụ ha na rali a ezuole wetara m ego ha ịchọba mana obi ejiri nye nke kacha mkpa nke ọbụla ga-eji obiọma were nye ya aga nke ọma onye na-ejikwe n'ụhụ ya sị na ya eji ma webụ n'obiọma were kwado ya ọ were ekpere ya ekpe ndị ọzọ wepụta maka na ekere ọrụ eke onye ketere ka o ketere ya ya gaziere gị ana m anabata ihe ezipụtara ọ bụ ezigbo ihe ka ọwụ lọlọ m ọwụ dị maalụ ọnụ na kichin na-emepụ anya nna emeka anyị taa ntị maka ndị enwere ozi ọma ha wetara anyị mana ka o si na-adị anyị ga-agbapụ n'egbe nke mbụ
ma afọzie nke abụọ maka na ilewe onyonyo ndị Naijiria na-emezi ugbu a na-eme part 1 wee part 2 mana webelela azụ enwe ike sọọ mpi ana m anabata ya na-akwadokwana ya dịka onye ihe ọma na-adị mma ọgọdọ ụmụnna na-agba ọkụ ihe a ka m tọrọ nke m wee gaa tupu na-alawa nga ugbu a ma enye obere ihe iji were gwuo ala nga ga-echire doro blọk pụtawa ara ihe m ga-enyekwa n'ugbu a ọsọ $500 ugbu a Oji Ure Ejide Agu. Oji Ure Ejide Agu. Oji Ure Ejide Agu. Akwasị ya na naira. Ya wụọ ihe. Ọ mmadụ ga-eji aba nna gbanwe okwukwu kwanyere m ya gaziere unu ọwụwụ aka na-ekwu aka ịkpa ekekwa aka nne mana nke kacha mmanwụ ncheta ahụ echetara ịghọtago so biko ana m ekele gị o chefuru ochie anaghị ahụ ọhụrụ ọwụ ichete ka ochie gị nwee ike hụ ekekere uwe ekele dịrị chikere ịgbanye ji mọnụ ịgbanye ji na rose ịgbanye ji arụda ịgbanye ji na ṅụngbọ ịgbanye ji eti mkpere keke na pepe taxi driver agbanwe dikizana kama Igbo o nwere akụkọ nshima kọlanụ ihe akụkọ mere obodo ụmụ anụmanụ